Morning, good afternoon, good evening. Ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma. Kedu ebe i si esonyere anyị? Ekene dị iche iche n'asụsụ Igbo. Ngwa, ka anyị bido. Kedu ka ị mere? Ama m na ị dị mma. Kedu, kedu ka ị mere? How are you? Kedu ka ị mere? How are you? How do you greet people in your family? In the family, you have father, mother, children, like siblings, uncle, auntie, grandfather, grandmother. Father, nna. Father, nna. My father, nna m. My father, nna m. Mother, nne. Mother, nne. My mother, nne m. My mother, nne m. Sibling, ụmụnne. Sibling, ụmụnne. My siblings, ụmụnne m. My siblings, ụmụnne m. Maternal uncle, maternal uncle, nwanne nne m nwoke, nwanne nne m nwoke. Maternal auntie, nwanne nne m nwanyị, nwanne nne m nwanyị. Paternal uncle, nwanne nna m nwoke, nwanne nna m nwoke. Paternal auntie, nwanne nna m nwanyị, nwanne nna m nwanyị. Grandmother, grandmother, nne m ochie. Grandmother, nne ochie. Grandfather, nna ochie. Grandfather, nna ochie. Eji m n'aka na ị na-esonyere m, ị na-aghọta ihe m na-ekwu. Mother, nne. My mother, nne m. Father, nna. My father, nna m. That's the main thing. Then, my mother went to the market. Nne m gara ahịa. My mother went to the market. Nne m gara ahịa. My father went to work. Nna m gara ọrụ. Nna m gara ọrụ. My father went to work. Nna m gara ọrụ. My siblings are playing. My siblings are playing. Ụmụnne m na-egwu egwu. Playing, egwuregwu. Playing, egwuregwu. My siblings are playing. Ụmụnne m na-egwu egwu. Ụmụnne m na-egwu egwu. I hope you're getting it. Remember to speak Igbo language, maka na asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Kedu ihe ị na-ekwu n'asụsụ Igbo? Kụziere ụmụntakịrị Igbo ka ha mara Igbo, maka na omenala anyị bụ asụsụ anyị, asụsụ anyị bụ omenala anyị. My siblings are playing. Ụmụnne m na-egwu egwu. Ụmụnne m na-egwu egwu. My brother, nwanne m nwoke. My brother, nwanne m nwoke. My sister, nwanne m nwanyị. My sister, nwanne m nwanyị. My sister went to school. My sister went to school. Nwanne m nwanyị gara akwụkwọ. Nwanne m nwanyị gara ụlọ akwụkwọ. School, ụlọ akwụkwọ. Gara, went. Remember, gara, went. My sister went to school. Nwanne m nwanyị gara n'ụlọ akwụkwọ. My brother went to the stadium. Remember, I taught you the other day, stadium, ama egwuregwu. Stadium, ama egwuregwu. If not learned that, go to our previous video and see it. Stadium, ama egwuregwu. My brother went to the stadium. Nwanne m nwoke gara n'ama egwuregwu. Nwanne m nwoke gara n'ama egwuregwu. Stadium, ama egwuregwu. Na-esonyere anyị n'ihe onyonyo a, binyere anyị aka. Please kindly subscribe, comment, like and share. Let's learn Igbo language together, maka na asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Stadium, ama egwuregwu. Ngwa, ka emesịa.